Charlie boy, now you mumu na too much. You be mumu. God have mercy upon us. Ada, ma, keki me. Oya na agwa geri mgbe. Ya na agwa geri mgbe. The God give us azu. Jesus is Lord. Ka nne nete ga anya. Ine de lazo. Ego na kelele na azu a. Mubu chief, MAZI NBAONU adịghị ready inye gị hicha ọlụgụda. Ine eje mo, na ine mo we. The God park no just. The God na ala ni lazo. Ego na ko de kelele na azu a. Adịghị ready. Abazu ka mmeri gị ịchọ mma na-emeri gị ịchọ ife nna ya bụ kemgbe ịmazi nna ya gị nna ya gị isesi yọba gị ife nnekwe ka isesi azụ butere m ife na-ewepụtere m ife ka m na-eri na-emeri gị ife mmadụ mụrụ ọ dị gị ma MAZI NBAONU ego ka ọ dị gị na-eleta ịchọ kịta ka ibido kịta nye gị ego n'ahịa ileta n'azụ gwam ego niile nye gị na 10,000 naira ị ga-ekwe na nka mụ na gị lụọ na nye 20,000 naira ikwe ka ị lụọ kịta nye 20,000 naira mgba mmazi ka ị ga-ezu ọ dị gị mara m ka ị lụọ kịta 20,000 naira ikwetekwana na kịta nye 20,000 enwere m ego ị ga-enyekwa m ya Kaijeba. No. Charlie boy, now you mumu na too much. You be mumu. No. Oh yeah. I'm not going to do that. Jesus is Lord. MAZI Papa. Hey, MAZI NBAONU. God have mercy upon us. Jesus is Lord. What's it? This one here. Nature exercise. Exercise. Nothing gapa. Nature training. Nothing gapa. This one is never man. Now, wow, for you. What's it? The show. Yeah, MAZI. Nah, I want to mad on it from the MAZI happy. What if you chap again? You come here, you. Nah, I bet you. What if you chap again? I want to mad. Where I'm from. Okay. Camera.
Okay, behind the scene. Baby Shaggy, baby Mazi, baby Mo. This is baby Mazi NBAONU. Eba na atangwa na onkom. You tell Mazi adroma What's na Mazi mo basa? Na yala. Mazi matabiko. Na ine tiko yala. Wala kan ya gwam. Na Eba na yemen ka. Ana me capture ya absiru ka fo. It doesn't mean of. Na ni ta Mazi nke ade kwa. Yenta kwa ya. Ina atakwa ade. Ina Ya to ki se ba. Mazi makosa. Ya kan ya ko mo so. Mala ita kwa. ita na ba NBAONU. Pause company. Achika ma kwa Mazi NBAONU. Then continue. Itabulo wege na mo ya la. Who go the best? Who go the prince? The only producer we have in town. The producer we have in town. International man. Now you do here. The one Mazi. Mazi weta ni itam. Oh yeah, you want it? You want it? Mazi NBAONU. Now, okay like ya. Biko follow Zenu. Ya baba maka. Huh? Shebi you don't watch am and they sweet you. Please. Just click follow. Share him ya share can does on here.